ụmụnne m ndị ọma ga-adịrị mma. Ana m ekene onye ọbụla. Ana m asị ka ụbọchị taa mara anyị mma. Aha m brother Paul Chigbo. Enwere ihe onyonyo mfụ ya na akụkọ na-asọ ntị oyi nke na-agbawa obi maka ụmụnne na-aba egburu. A sị na ha jere ụka na Oguta Road n'Ọnịcha, n'ebe a ka ndị ntọrọgba tọrọ ha, emechaa fụọ ozu ha na buutu moto ha. Mgbe na-eche ife nke a amarọ m anụkọtara m na-ajụ kedu ndị emejọ, kedu ndị mejọ ọnụ. Nke bụ eziokwu na ọtụtụ ikpe na-abịakwara m nwere ndị nọcha mba ofesi na-anya obi mee ụfọdụ ụmụnne anyị ife ndị nọ n'ụlọ ebe a. Nwekwa ndị nọ n'ụlọ ebe a na-anya obi mee ndị nọ mba ofesi ife. Ọtụtụ nwekwara obi eji egbu mmadụ a na-enyekwa mkpọtụ maka ụdị gbuo a ọkacha nke a na-awa egbuo. Ị na-ajụ onye mere ife a, o nwere ife ọzọ emere ya? Maka na-eme ụmụnne na-aba wee na-agbakọ na ndị a m na-ene anya kịta nwere uru ha baa n'ezinụlọ. Ọgụ na onwe onye ha mejọ amarọ mma ha ewepụrụ ndụ onye ahụ, ọ bụrụzie ndị metụrụ onye ahụ bụ ndị wepụkwara ndụ ha nwa. Ọ bụrụkwa na mmadụ mere gị ife ọ bụ na ịka dị ndụ na akụnụba nke ụwa ka o ji mejọọ gị, ọ bụrụ iwepụ ndụ mmadụ na-abọ. Ndị a na-ene anya kịta abụrụ ndị agboro n'anya m. Ọnwụ na onwe onye ha ji ife ya amụ mma ndụ ewepụrụ onye nwa ya aka mma. Mana achọrọ m isi ebe a wee nye ndị be anyị ndụmọdụ. Ọkwụnụ fụrụ ego a na-ada aghaba butere oke ọchịchọ, bute na ụmụazị ndị ntorobịa ya chọrọzi ịgba mbọ. Achọrọ m ka anyị nebakwana ya anya. Ekwuona m ya ọtụtụ oge. Iyi ego na-eje mmemme na-afụ n'obi ụzọ esi akwado onye na-eme ife, mana nke bụ eziokwu na ofe n'oke. O nwere oge Prọfesọ Chukwuma Soludo, gọvanọ Anambra steeti, mgbe ọ bụ CBN gọvanọ, onwe oge ọ mara iwu na onye ọ naghị akwara ego na ya atụ ya nga na abuse of naira. Ife ndị a ka ọ na-akwado tupu wee kpaa nkata wepụ ya. Ana m afụ dọla, na-afụ paụns, na-afụ ọtụtụ ego dị iche iche. Amụrụ m ma otu esi agha ya be anyị, ọkacha anyị nwa bụ ndị Igbo, maka nke ọ na anyị na-eme na-ada ụda ọ na-eko achịcha. Ọkwa ifuru ego a na-agha o dufuo n'ọtụtụ ndị ntorobịa. Ana m ekwu ya na-eti ya ka mkpu. Ihe ego obe n'oke na-eje mmemme, o nwee nke na-ebe n'oke, ịfụ na nke a bụ ife dị nọma nọ ife kwesị ịnụ. Mana ọkwa ifuru ụdị a na-afọ ọmụzi klọb, ọtụtụ ndị na-ekwuzi na ego dị izi mkpata na enwere ife dị n'ego, mana ndị gboo kwuru okwu si na ego dị n'ogwu, na ugwu ego dị na a na-eji ọsọ arị ya. Ndị ntorobịa wee sị mba, how can you make money on a platter of gold? Ọ dị ka onye na-eji weta rose flower, ogwu ya amarịrị gị tupu iweta ya. Ụmụnne, money is not easy to come by. Ana m eji ife a na-ayọ ndị ntorobịa maka o nwere ife ọzọ bụ gbuo niile a, ma ntọ mmadụ ma ori ma ọsụkwa ya n'ọsọ ya na-abụrụ ego. Nwere ife ọzọ ụba akụnụba nke ụwa. Nyụọ na-ayọ biko ndị a niile na-agha ego a na-enye mkpọtụ ndị ntorobịa eche n'otu a ka ọ dị. Gwakwanụ ha na ọ bụrụ otu a ka ọ dị. Ife nlacha abụrụ ka o si amị. Ọ bụrụ ife aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ. Biko ị na-aghafugodo ego na ụkwụrụ gị edi, ị na-eme uko na-egosi akụnụba gị, na-enyechika mkpọtụ ebe niile. Maka ama m na tankị mmiri da-ada enye mkpọtụ. Mee ka ụmụazị malụ na a na-esi n'ala wee ribe enu. Mee ka ha marụ na bred a na-aga n'ovu nnọọ mmadụ nyara ọkụ ya. Mana ọ na-awa ebe gosichazie ha ego na ife, maka asị na akụ na-eme ife ọ dịka ọ dịzi mkpata. Akụ ihe nwata egwu oche na ọba na ọgaranya. Ego achọrọ mkpọtụ, the real money, ego a na-akpa akpa achọrọ mkpọtụ. Ọnya batara na ife ụfọdụ ndị ọgaranya ha ada na ebe mkpọtụ nọ, maka mgbe ọbụla ha na-eche echiche how to make a meaningful progress. Ha ada nọ in a noisy place ka ị wee fụ mmụọ na-eso ego, n'ọsọ ego ka Chineke wetara debe onwe ya si gị were ofu ka ụnụ fụ how powerful money is. Ọ bụrụ ife a na-enweta easily. Eburu ego na bullion van na-aga otu a, ewere escort police van ebe ma ịtọ wee so ya buru tie egbe chedocha ndị mmadụ egbe ihu n'azụ. Ọ gwada pepa esero ndị nwụrụ anwụ ka a na-echekwa, ọ bụrụkwa human beings. Ka unu wee mara ije na bank kịta sekuriti eburu egbe, ife a na-eche abụrụkwa the bankers, ọ bụrụkwa ndị bịara itinye ego na bank. Ife a na-echekwa wụda pepa paaki n'ime bank. Ka ị wee fụ na ego adịrịzi, ekwuo na m ya times without number. Jee na gọọmenti haus na ego niile a na-ezu n'obodo a ịmata ụta 1 naira.
jee n'ụlọ ọba ego ịma na ebe kwesịrị na-ekpote ego kpota ịma afụ 1 naira na bank. Jee na be ndị ọchịchị ịma afụ 1 naira. Ka unu wee ghọta how powerful it is ka onye ọbụla si wee jide nke ya. Ha bụrụ convoy na-aga n'iro ịma atụ ụta 1 naira. Onye ọbụla ji nke ya jidesie ya ike. Ọ bụrụ na otu a ka ọ dị, enwere ndị aka ji akụ ya da-agafu ego, mana ọ kacha ebe ndị ntorobịa anyị nọ. Nwere ife a na-adọ aka na ntị, biko ọtụtụ ndị politicians anyị ewerugo ife dị n'ego jide ụmụ ọkara agbọghọbịa wee na-aha n'iyi, destroy ya their futures. Ụfọdụ ejide marriages wee destroy ya na n'iyi. Nwaanyị na-eruberu dị isi ewere ego na ya n'iyi maka na ịba aka ji akụ ebe ị na-azụ ahịa, maka na ike ọchịchị bara gị aka, maka mmadụ kpata ego ama aka agwa ya ha. O mezie ndị ntorobịa anyị onwe ozi ekwere agbabọyị, o nwere ekwerezi edebe isi n'ala, o nwere onye kwere abụ housemaid. Ịkpọkwuo mmadụ ka inyere ya aka ọkpaba nkata ọjọọ, ọsọ gbara ihu agbaga azụ, ekete ekwupụ na bọtọm. Ụmụnne m, kedu na ife anyị eme? Ndị ntorobịa jụ na-ama agba mbọ ọzi football bet. Anụ na nwa bọyị winu 80 million naira. Amụrọ m eziokwu, amụrọ m ife ndị bet ji ele afịa ha. Onupụrụ ọga ya isi, zuo ọga ya ori, were agbawa bet. Otu a ka ọ dị ndị na-epushu drugs. Anyị chọrọ ya shortcut, anyị chọrọ sharp practices. O jide ndị ntorobịa anyị nga niile dị n'ụwa. Jee jụọ na-ese nọ ndị be anyị, ọ ndị be anyị kacha n'ọnụ ọgụgụ na nga niile dị n'ụwa. Jee jụọ ese. Andị onye bụ ego kpatakwara, anyị achọrọ ịkwanyere ndị okenye ugwu. Ọnwụ ike wee jide anyị na-asụ akwụ, maka asị na nwata fee nna oburu isi nka. Anyị wee jụ na anyị akwụ ọtọ na-ekene eze, mana ndị gboo kwuru na a na-ehunata na-ekene eze. Na nwata fee eze, eze eruo ya aka. Anyị sị na anyị akwụ ọtọ wee kene eze, ọ bụrụ ife ego na-ebute. Biko ụmụnne, werụnụ ya nwayọọ, werụnụ ya nwayọọ. Na ndidi bụ ije enu, warawara bụrụ ije agwọ. Werụnụ ya nwayọọ. Onye ọ na-asị gị na o ji iwe go moto, na mmadụ gbara ya mmiri pọtọpọtọ were iwe go moto, ma a na-asị ada eji iwe ego moto, ego moto ahụ adịgo. Onye sị gị na o ji iwe wee rụọ ụlọ, mana na-asị ejiri iwe arụ ụlọ, ego ya adịgo. Ana m ayọ biko, maka edebe n'obodo a ka ọ ya adị. Mmiri ama na aboki ma efi ọchị ya ga. Mgbe na-ayọsio ma prison a na-edebe ndị mmadụ agba na mbọ gbanwee afa ya, kpọọ ya correctional center. Jezie ebe ha kpọọ correctional center now ka ị mara ife a na correct. Onye ọbụla baro Nigerian prison, even cell 3 days na dị worse than n'ọdị wee banye. Ma nwoke na-edina nwoke, ebe a ka ụfọdụ na-amụta ya. Igbu mmadụ, ebe a ka ụfọdụ na-amụta ya. Eje m na maximum prison zicha ozi ọma, ndị nọ na nga wee na-agwa m na ha na-anọ ebe a wee na-ezu ndị ọcha ori. Ha yiri akwa dị mma, ha see foto were ya na-ezu ndị ọcha ori. Ife akọrọ m a na-eme n'ụlọ nga, ma ndị na-abụ asị ha na-abazi ha jụ na ha amaana na a na-anọ ebe a. Ihe ọjọọ dị iche iche na-eme na society n'ebe a ka a na-akpa nkata ya. M wee na-asị ọ nke na-emenụ. Mana ọ bụrụ na correctional center indeed, ekwesịrị ka enwee handcraft, enwee ife eji ọrụ aka, skills. Abịa ebe ahụ ịfụrụ ndị fọnichọ na-akụzi, onye ahụ ekwere edebe isi n'ala mgbe ya na nne na nna ya nọ, o wee mee ife ọjọọ, anwụrụ ya tinye ebe ahụ. Ọ nọrọ nda gunpoint wee mụọ that wedding work, wee mụọ furniture work. Ịfụ na so many of them dey talented. Ọ ife abụ correctional center. Biko ana m ayọ ka isi ebe a ndị ọchịchị anyị chekene yọrụ Chineke wisdom, sense of leadership. Ka ọ bụrụ connection, ọ bụrụ ebe ikpokọ ụmụ okorobịa ebe ahụ, ọ bụrụ sọ mkpụrụ mmiri ka ha na-aṅụ, ha were ọkpọ na-etipụsụ anụ kata enwee jee breki, agwaghị mmadụ onye egbu. Aka nọ nkịtị ga-egweso na-achọrọ ọrụ. Iruo prison otu a, ọ na-esi ọnwụ. Otu a ka ọ dịkwa ndị nọ na seminarị, ndị nọ na Bible school, maka ndụmọdụ a achọrọ m ka o zuo onye ọbụla ọnụ. Maka ife a na-eme n'obodo, o rukwa na onye ọbụla ahụ, mmiri erukwana n'onu. Ije na seminarị, ije Bible school, ịfụ ndị ntorobịa n'ikem ndị na-achọ ịmụta ka esi atọghata mkpụrụ obi. M wee sị na oge agafee na mgbe dimkpa ya adọ n'ala, gụọ seminarị 17 years. O jecha pụta, o biri n'ụlọ ndị ụka, ebi ya moto, ọ na-eri nri. Dimkpa ọbụla nwetara ụlọ, nweta moto, wee na-eri nri n'efu, ọ ya bụ eleziman. Onye ka akwụkwọ nsọ ji wee sị onye arụghị onye iri na. Anyị ma na ozi ọma bụ ọrụ, mana ị kwesịrị ịbụ a contributing factor na society. You can just sit down. Ọkwa ozi ọma nke anyị nwa na-ezi. St. Paul na his dynamic anointing, he was a bricklayer, a tent maker. Keki yesu wee fold your hands. O nwere ife ọ na ihe ada alụ, ije nnọọ gụcha nnọọ maka Chukwu.
ọ bụrụ ịdọ na chere ndị mmadụ abịa gwa ha maka Chukwu ụbọchị ụka ọ dịgbakwa ụfọdụ aka nyezie ịgwa ndị mmadụ maka Chukwu from Monday to Saturday. Ndị ahụ ịdọnọwara na n'ụlọ ụka gị na-agwa maka Chukwu, they are not productive in the society. Ọnụ na-eri eri ya karịa ọnụ na-arụ arụ. Ọnọdụ aka anyị nọ tata, we are in deficit in production. Chike mmadụ onye na-eje n'ụlọ ụka na weekdays adọ na ana, ịfụ na anyị nọ in deficit, we are lagging behind. Onye bụ nsogbu anyị nwere. O kwesịrị ka ndị seminary, ndị Bible schools, evangelical school, ebe niile ndị ntorobịa nọ ka etinye skillful work ebe ahụ. O nwere na ndị ozi ọma dị so wise wee jee mụta ma ndị bụ lecturer ma ndị bụ teachers. Of course, ụfọdụ bụ lawyer, ụfọdụ bụ policemen, mana ọkwa man of God. Ị kwesịrị attach something as subordinate work. Ọ bụrụ ije donana izi je ozi ọma ịdonana na-akwụgharị, it depend there na food and the offering of the church members is very wrong. Ịbụ pastor, ịbụ bishop, ịbụ dibịa, nke ọ bụla ị na-arụ bụ ọrụ mmụọ, iwe donana depend n'ife a na-ewetara gị. A man ibe parasite in our economy. I must tell you, obodo na n'ala Igbo nwere ife eji wee mara ha. Yes, even Anambra State now, all commercial states, commercial center na n'ala Igbo niile. Most of ndị Enugu, ndị Nsụka, ndị Ebonyi, Abia na Imo, the business inclined, had influenced by the people of Anambra State. Ụfọdụ gbara bọyị na Anambra eduo ha ụlọ, jee na Nnewi, jee na Ọnịcha, na ọtụtụ ebe na Anambra State. And ha na-eme ọfụma, na-arụ ụlọ, na-agba ana, jide ego, kpọgotakwa ụmụnne ha. Ịfụ na commercial state, ebe eji ịzụ ahịa wee mara. Otu a ka ọ dị ndị Enugu, ọtụtụ bụ ndị ọrụ oyibo, ọtụtụ bụ ndị ọrụ ugbo, ewere ya mara ha. Otu a ka ọ dị Imo na Abia, otu a ka ọ dị Ebonyi, ọrụ oyibo, ọrụ ugbo, enwe many professors, many teachers, ije na different parastatals, ịfụ na ha nọcha ebe ahụ. O nwere ife eji wee mara ndị n'obodo na ala Igbo. Kịta abụrụzi mgbe mmadụ na-anọ kụka aka. Biko ana m ayọ ife a ka ọ bụrụ ayịyọ. Times have changed. We have to sit up. Neka society dị messed up. Na efe ndị ntorobịa na-awagharị, I remain not the same. How can we be doing the same thing and expecting a different result? That is absolute madness. Abịa mesechazie na ife dịka ọrụ nkụzi ka emesịa up n'obodo a. Nkụzi ma not the highest profession enwe na the whole world. Without a teacher, amenwe an engineer, amenwe a medical doctor without a teacher. Mana a na-ejigide ndị ụgwọ na ọtụtụ ndị ọrụ oyibo ndị ọzọ jigide ha ụgwọ. So many pensioners are won without receiving their. Can you imagine? So many people are dead, lowered in their graves, without claiming their gratuities. It seems that the children of these people, Emewarobi, yeah, they happy, bro, patriotic citizens. Who does that? Let us learn from the past mistakes. I'm contributing my humble opinion to the people in the seat of powers. And my Yokunu town hall meeting. Unu town hall meeting. Came talent hunting. Happen on the Anademe TV in Beaufort. Let us be serious. Came town hall meeting. My corner bobo do dimma obaronyo na man odinjo o metu onyo obona. Odinjo o metu onyo obona. Nekwanu ko na-ezu onye obona ahụ. Ka anyị gbanụ mbọ onye ọ na-atinye aka mebe ife dị mma maka onye ọ na-asụ akwa na akwụkwọ aka ya. Onye ka asị na ụmụnna m ezuo akụ. Ilo na-asị ana. Kedu ife ọzọ anyị na-azọ? Ka emenụ town hall meeting, ka enwe ike mee talent hunting. Enwe so many wheelbarrow pushers. They talented na football mana afụrụ onye ya azụ ha. Ọ nọgidezie nkịtị, ọ dị ka ọ na-agbachi ya bọọlụ azụ, ọ dị ka aka clock ya ọ na-anachi ya azụ, ife ọzọ ya abanye ya bụ ego mbute. Enwe so many people na-akpagharị today bụ conductors. Anọ na paakị a na-akpa nkata, ọ fụchazie ndị ji ego fụ nnukwu moto. Ọ dị ka o nwere ebe ọzọ si wepụta ụwa from the hungry part of the earth. Ife ọzọ ya eche bụ echiche ọjọọ. Mana that conductor bụ a drawing artist. Ọ ma ka esi ife osise mana enwere any sponsor. Otu aka ọ dị so many musicians. Nobody to sponsor them in different studios to produce their music. Otu aka ọ dị ndị mụrụ ọrụ aka, enwere onye enye ha capital. Gọọmenti mechaa program of different skillful work. Ife ọzọ ya n'ụbụ na ebiri ha nka, nye ha nka, nye ha nka, nye ha indomi. O nwere anybody a enye tangible amount. A enye cash, establish ya, ahapụ ha halfway. Ọ ka esi eme. Ife nji na-ayọ ife a bụ onye ọrụ na aka dị mma ya cheta ụmụnne ya. Ọ bụrụ na ịta ga afọ m wee soro go bụrụ vendor, ebugharịgo m akwụkwọ na schools. Elegom CDs, ejegom so many places, azụgo m afịa agbara mbọ ya gbaruo ya n'isi ọga m duo m ụlọ. Nsi ebe a bụrụ ọga. Ifu onye na-ata afụ emeri ebere. Ọnwụ na aka dị gị mma cheta ụmụnne gị, ọ na-eta na ekwena ka ụmụnne gị tabigo oke. Ọ bụrụ abịa ka ị nyere ha aka, ejụba ha ebe ka ha nọ mgbe ị na-ata afụ, a na-akwụ na line na-ata afụ. Ịta atachite nke gị na ụmụnne gị. Gị nwa bụ onye a na-enyere aka gị kwa ntị. Ọ bụ na a na-enyere gị aka were ume ana, na onye a na-emere emere na-ejide ire ya aka. Were ume ana. Ejekwana bite ya the finger that feeds you. Echekwana echiche ọjọọ n'isi onye na-echeru gị echiche ọma. Maka ihe akụkọ isi n'okwute. Biko aka dị gị mma cheta ụmụnne gị.
every man of God, every bishop, every pastor, every reverend, this is the time for everybody to engage the youths in different skillful works. Got involved. Give back to the society. Offering na kobado sinsi. Oboni wana wande madokusi so ye now. Otu obodode. Imefemu hunger. Hunger can lead somebody to steal and kill. E can de kwoku so seed. Ne kwoku tight and what have you. Anybody the microphone ekwifa. A man able problem. Even an antichrist. Christ na bonye chana mo onye na anu aho. Ask them to sit down. He fed 5,000. Women and the children not counted. Nyaka no kito fodo dona no fuebe na pi calculator. Nobody put by a bionoka, and now talking yes, we petacoria, no more, na miracle on the way, man, and I go to where you can go to where I come to now. Oh, worry. Only on a dead joy for you. Only today, only 1 year or 2. As for God's agenda by God's grace, I now know 9 with Ike, Adam a Timbu and Ketanabo. I'm the cause I answer every day. And I'm what we do. The Father who sees in secret rewards in the open. I'm from my brother Paul Chibo. This is the Honyonia, Gordon. The best of